Munu. Aguleri ekene munu. Anam ekene munu. Tata. Tata the 12th of February 12, 2025. Unu n'anya na abụ ndị igwe anyị niile. Okay, please. I'm listening to the meeting. Aguleri ni ya. PGs ni ya, stakeholders ni ya. Oh, tata. Ka anyị gbakọtara wee na-ekwu na okwu na ụka anyị nwere na aba anyị between ndị mmụọ ojii na mmụọ ọba na ndị ebe agụ n'ezi agụlagụ na anyị na-ekwu na anyị arizọvụọ ka enwee udo ebe a bụ anyị na-ekwu na udo adịọ na aba anyị na-ekwu na anyị ekwuru ozi anyị na-ekwu ka onye anyị mmepe obodo ka development bịa na aba anyị ka mmara anyị na-eje akwụkwọ ka anyị nwee peaceful environment ka anyị wee na-aga n'iru ọnya ka anyị gbakọta tata wee kwuo na ogwu anyị ncha niile ya abụ ovu ndị mmụọ ọba ndị Aguleri tata Anam niile dị Aguleri niile dị ya anyị anwụwa alụsị tụọ alụsị na anyị ya ekwuru ozi anyị ya anụrụ ozi na ihe emebezi nwanne debe ya ọkwa na ya anyị na-ayọ mmụọ ara anyị nọ n'ime ọbịa onye ọbụla siri n'ime ọbịa pụta onye ọbụla ma ịbụ Anam ma ịbụ Aguleri ma egologo ego siri ime ọbịa pụta na ya na-anụrụ ozi onye ka na-aga ebe a bụ alụsị nwaanyị tụrụ tata egbu onye abụ onye ka na-eje ebe a bụ ka ebute ọgwụ alụsị nwaanyị tụrụ tata egbu onye abụ anyị wee na-ayọ onye ọbụla wee na-ekene ekene ndị igwe niile anyị na-ekene onye ọbụla ma ndị nọ n'ezi ndị niile tinyela aka ka udo wee dị n'etiti obodo na-abụ ụwa anyị si udo ya dị na-abịa ndị abụ naba Jizọs Kraịst bụ onye nwe anyị